Ugwumba. Ọ bụ omenala ka ọ bụ na ịchọrọ ọ bụ omenala onye Igbo ọbụla bịara be mmadụ ma baala ọbara ọ ga-enye eji igusile enwere obi ọma n'ije ọ bịara eke Bobi Bodalụ efọkọnụ na njepụ amaka gbatara mkpịsị si na ya jere n'ebe ikwu nne ya mụta etinye ọnụ elu onye bịa na ọbaji nwa maazị a wee jeta nka ya bụ na anyị ji eburu nke a na-achị Lagos ebe anyị nọbụkwara n'ụba ahụ nke dị na Nkanu East na Enugu steeti na na-asị gị daalụ onye chi aka nwanne ya chi ya onye ọ bụ na tụkalịrị ọnụ. This kind of thing now, maybe 2 days, I want to do. Talk am again. This one make am 7. For how many months? But only today. Imadi kwa menali akano umenade abagamba kwani kai ori anya be obialu bijalano bazukatalano ubumba paniela hey bazukatalano ubumba panitelano emumeji mali wagandi kwelu palano bazukatalano ubumba panitelano. Anwebeghị ebe m nọ n'onwe enyemaka gọọmenti na-enyere ndị na-akọ ji na anwekwa ike ọ bụrụ na ha na-enye na Ebonyi State Capital dịka Abakaliki maka na ndị Abakaliki a na-akọkwa ji. Oh, that's rice. And this man Dave Umahi zipụtara ihe anyị ji mara na gọọmenti na-enyere ndị na-akọ rice aka. But ọ bụrụ ndị na-akọ ji mba enweghị onye ma ha enweghị onye na-enyere ha aka. Emume ndị Igbo ji abanga